Agba games, mgbadụ games otu egedala ya machi otu, abụọ, tio, nọ, ise, isii, asaa, asatọ, anọ, 10, 11, ọkwa m. Ngwa, tọọ. Ịgba games. Yee! Agba mba dik. Ihe m rifle gbagburu anyị, rifle, ee, rifle na nwa anyị nwere good luck, anyị nwere rifle na nwa. Eo, onye siki nwoke siki o na-agbago gba mgbagụ m zọ ga ahịa azụ ise. Aga m egbure m esiki seven, abụọ, tio, nọ, ise, isii, ise, asatọ, ise, anọ, 10. Onye na-azụ? Aaron. Ruben. Ruben nwa m. Ruben. Ị batara? Ee, ọ 3 days ago ka m yọrọ. Madam, no. Nne, ụmụaka kwanụ alala, alaghachila ha school? Ka na-achọ elu ala ya alụbeghị n'obe nwa ya. Isu. Anyị ka na-achọ ịlụ ala. Ọ akwa traditional marriage ka m nwere ala na ya. Nnukwu ime anya. Akwa traditional marriage m nwere ala na ya. Na jide dara jide anyị anaka ya hụrụ, biko. Ee, nwaka ji gbagbuole gị ihe eji agha aka mba. Nna gị na-emebi gị ime. Nne, biko, gwa anyị onye dị ụmụ gị ọrịa agha nwunye m. Olee ebe ọnwụ na nwanne gị nwoke? Anyị na-achọ ịlụ alụ. Chọọchị mgbede, evening service, ọ ihe ka ewu. Ee, benediction. Ọwụ ihe. Oduleya. Anyị ekọla ṅụọ ihe ọwụ. Oyigala akwa yiga. Ịga akwa yifusicha. Otu mgbe otu. Afọ ala anyị ayọọla ya were isi ọcha kpigere gị, kpigere gị isi ndị winchit. Mgbakwasị ofuleria ga-egherela oghe. Ayi, nwa m, ịma ihe. Ofuleria gị. Ofuleria gị. Adọọla. O ya agbawa na-egwu ọnwa gbacha butere ṅụ iwe onye ga-ericha m. Ihe onye m chọrọ ịlụ alụ na ịma ihe nwaanyị kemgbe ahụ nwaanyị ahụ nwere problem ahụ before ma na-ayọ nke na yọrọ ozugbo m si ma ya na mee travel ke m chọrọ ime bịa ọ iwu awa ntị nwe onye hepụrụ m mee erezi ego. Isi aunty hepụrụ gị? Aunty hepụrụ gị. Ịmata na aunty. O chere aunty nyere gị aka mepụgo Germany, chirezi aka chọzi imegbu gị ala imi ebe ọchị nka. O dị leyọ. O dị leyọ, ihe ọwụ mmanwụ ịgbakwa eje. Ewe! Ọkụja one time. Ịgbakwuru je. Egwu dị ukwu akatakposi. O dị leyọ, ọ bụ ihe ọwụ. Chineke akpọla gị ọkụ, ma Chineke maka achịrị gị ọchị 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 ịkpọrọ nkụ iburu bịa nga gị si nga. Ịnụbe maka Sarah na Baịbụl? Aga m amụrụ ya nwa na Onye kwuga ya ewu Sarah. Sarah ọ mụghị nwa, aga m amụrụ ya nwa. Iwu double barrel. Yere barrel woman. Double barrel woman. Ya wu ovuleria gị. Akwa yighịla akwa yighị akwa akwa akwụkwọ niile lekwa utu utu ụla n'elu. Ọ bụgodị onye bụ tumọ utu ụlọ elu ara ayọ ebe niile awụsara ọkọnkọ. Ee, maka ọzọ nwere m nwoke otu isirila otu mkpụrụ nwa gị alala n'iyi. Otu mkpụrụ nwa ya alala n'iyi. Oo, ego niile ejizi nwa na school bufusi ya na bufusi ya wee ya bụ na asị ka anyị gara aga lelaga ego ị ga ga-akwụ ukwu nne gị ya kpa ige isi ọcha eso gị ka amụsị ọcha nwaanyị na utu afọ ya hụ ọta ya mụgidekwele nwa ede ebe alaghị mbụ elubere di mbụ n'ihi mebe na ọka mgbe esi efe hụ gị ole ka ị mụrụ n'ụlọ ọnụ. Asị m bịa hụ nna. Ị mụbere nọ na eji ịgụba amụ ya amụ ndị mmụọ afọrịala m. Ịhụ na anwedị ihe nwụta ka ụta ga ma aghọta ihe gị na ụmụnne gị ndị a na-eme. Ebe ọbụla ị kpọrọ m ka ha na-akparị m, ebe ọbụla ị kpọrọ m ka ha na-akparị m, achọghị m ụdị ha. Ọrụ ma mmadụ eji agawa ọkụ, biko gị eme amara, biko gị na ụmụnne gị. Ee, ndị nne m ama. Ọkụkọ liele. Ee, ọkụkọ ọcha wipre osinego onye ọwụ wigu wigu osinego onye ọwụ ọ dị layers ọ ihe ọwụ. Bre, bre. Aunty, I like him anyway. I like him anyway at all. Ah, eleke m kpọrọ nwa nwaanyị m ga-alụ ya nna abịa eme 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 mkpa. Ah, eleke m ga-esi Germany bịa ya were akwa traditional marriage bịa shi shi bịara ngwa nna nna eme. Iji akwa bere alụgụ ụkpala bere ọ dị ya si aha na mmanụ ị na-ama ịzọla akwa ịgara gaziri akwa mkpe chetara anyị saịbụ akpụkpọ gị na ndụ. Lekwe gị, lekwe canopy, lekwe gị, lekwe ala dị mma. Ya bụ ihe gara Germany ọwụ lele na ụmụachi begolo ha kpọrọ nwa rọngụ kel nwa ga-ama mma ote nwatakịrị gafere elu asa ịgaga ha eburu iko ụkwa ekpoho gị ya kpigire gị isi ọcha, isi ọcha bụ isi o ji eme anị gị anya. Ọ kụrụla gị ụgwọ kpọfee gị obodo oyibo, onye na-ego ndụ. Ihe m ji nje na awụ 25, ọ na-echi nchi ma alụ nwaanyị. Ahịa mkpughere. Ego ji ọnwụ. 25 158. Ọ bụ ya kaadị unu. Ihe anyị na-adịgo advice, lead to our advice. Ihe anyị na-enyego ndụmọdụ, onye nkasi obi, onye hụrụ nwa ya n'anya. Admonishes. Admonish ọhịa na-eme gị ihe a ma ga ewetudo onwe gị bụrụ ihe ihe ebe ọ tọrọ ọkụ kwatara ya gị ma ọ bụ webara ka eji bute. Ejiri m emere wee ebe bido. ebe bi na gbela gị chikwa otu ma emepe ya na nta gị ma ndị gụrụ uri egoro uri gị so ọbara ọjọọ adịghị mma, m na-agbapụrụ ya na ndụ m. So gbanyere gị ọbara arị mma, ọbara anaghị adọgbukwe gị aịsị, ọbara ọjọọ adịghị mma, gwa ha gbapụkwa ya na ndụ m. Ha gbanyere gị ọbara arịkwa mma, ọbara anaghị adọgbukwe gị. Iweru ndụ e. Lee m, agwa m ihe wa akpa wedding m ya ma nna ga-abịa, nna agwa m ihe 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 isiokwu ihe na akpa nnu ga-adị ya abịa bịara m wedding. Akwa na ihe ga-eyi abịa egoro gị iwe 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 na-ewe ayo ewe iwe na-ewe ayo anyị ahụ duru ube na eruole ya ube iwe anụ ọzọ ịbụ nkalụ nwere ihe ọdịjiri lọ na-awụdọ nka obi eji. Ruben oe. Gị buru gị buru buru truck kwụrụ ite ọrịa kwalalụ afọ afọ ayọọla ụmụ olote ka ọ mụgodo ụmụ na-amụsa awụsa ha na latin akpala akwa akwa ozu aka. Ọ bịara bebe ebe ebe odo odo. Ndị nna gị meji ekwara rapa ụmụ nwaanyị. Ọwụ dị silent m rapawa. Ọwụ ebe odo odo, lekwa odo odo, lekwa odo odo. Lekwa chi odo odo. Ọ nle ma agụmeji eme. Ịlaik odo odo, ị ga alaik ọdọ ọdụ oluso odo, ị gaghị alaik ikwe ikwe gbegbegbegbe odo odo gị kagbuwa ọnụ rio ịnọ ngwa ugbo a akpatala nwaanyị ya aka ala nka ahụ ole ka ị nọ mgbe m lọrọ gị na onye onye chọrọ ọdụ otu ihe mee ka ọ maka na m bịara bịa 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 cover up aja atụtụrụ gị gaba n'ọdụ. For better for war. For better for war ka mụ na gị ga-eme. Betterment for war. Mere m iwe anụ ọzọ. Tabashogwanụ gbaragbarala aka gbarala aka n'ime obi gị, mkpụrụ obi gị agwụla gị sị iwe onye chiri echichi aka kụchie ntị. Otu ụnụ na-arụghasị ezinụlọ, ekwu ihe nwatakịrị nwatakịrị mmadụ inwe anya ukwu, ihe na-egbu anya ukwu bụ mmadụ ikwuru nwa ya ọgụgụ ele ga-abịa bụrụ taa gafe elu asa ị gaga kpọrọ nne gị kpọrọ nna gị ka ukwu aka gị kpakwawa aka gị kpakwawa maka chi ekwe agụ kpaka kpaya igu nwakwa kpaya na mfọgbu ogu ebe ọ na-ewetara akwa gị nọ na nwa nwoke ozu odo odo ọ ga-edogbukwenu. Damn you, damn you too. Maka agbara gị kara agwọgwọ. Ma gị ọtọ ihe njisi ka ọ mee ka ị gbụrụ ka nkịta. Ba aga m akpọ gị ka wolf wulufu. Ala ili sara mbara na-echego. O chere eche. Ala ili sara mbara na-echego. Anyị nwee combine a ga-eteki ya two shot. Mana agụ pụtara ịma share na cup. Chekwa m agbakwa gị waya dog.